Bishop, Deo. Ikpala agwa ka nwafọ ada Igbo. Ọ ka nwafọ ada Igbo si akpa agwa. Ị bịara ga were ekele asụsụ Igbo wee kelee m. Oh, hello, ga-egbe ga kamera gị sharp sharp. Aya, kọrọ onwe gị aka first gị tie ya onwe m. Aya. Bishop, yes, me. Asị gị kọrọ onwe gị aka gị tie ya onwe m. Okay. Onwe m. Aya. Anya ga onye gị nsogbu. Ka ọ for longer sight ka ọ shorter sight. Short sight. Okay, ọkwa ishi. Ekwu ishi. Mgbe you put the glass ahụ mecha gị ntafụ na camera kped because the lens gbara okpokoto. Ọ dị too much. Aya dịwe phone a na ga bili ọtọ ka ele azụ ọfụma. Okay. Mepe cotton ahụ. Achọbụ ikwu okwu na akwa ịhụrụ m nkọrọla gị aka nga na. Wepụ aka na that jacket. Wepụ aka di ya. Kwụrụ ụtọ ahụ. Agbọghọbịa. Blind Bartimaeus ụmụ nwanyị n'ala Igbo. Bracket anya cataract. Ketọnụ azụ. Were reverse bịa. Saba ahụ ụtụtụ. Wepụ aka na akpa ahụ. Remove that your hand from that pocket. Wepụta aka gị dewe aka gị straight Chineke agbago. Ịsaba ahụ ụtụtụ. Mba. Mba. Debi shi na watch anyị. Lagos. Ị nọ Lagos. Gịnị kụwa? Sa? Nnoge sa ahụ again na mara gịrị nkịta moto. Gịnị kụga mere ịsaba ahụ ụtụtụ? Ị na-arahụ ụra. From what time ka ị bidoro hiwe ụra? From yesterday. Kemgbe yesterday. Ihe awụghị tete 3 o'clock. Yes, sir. Were reverse ahụ bịa. Ese ịdị afọ ole? 22. Ịdị 22. Yes. And ịsaba ahụ ụtụtụ. Mba. Kemgbe yesterday. Ihe ụra. Ruo this. Awụ m arụ ụnyaahụ. Damn you. Kemgbe yesterday ihe ụra. Ruo this 3 o'clock after 11. Ehi nwụra ebe. Asenge damn you. Echi na nwoke taa gị mere abandon agbaghịsị nwere body odor. Ya dị ka nwoke ahụ kwuru inyo. Oya, come and take this phone. Ya were phone na. Dewe kamera n'ihu ota. Ihe ụra. Bokesha anya gị ahụ. Ihe ụra. Chief ajakara isi gị abaka. Ihe ụra kemgbe yesterday. Ichigenu boyfriend n'obodo Igbo kpọọ gị etiri. Nwa agbọghọbịa dị damn you at your little age ga mepe anya saa ahụ ele mọmọ. Echi na isi wee ekule ọkụkọ na ikwope mbiam na mewere akpa na lọbata nga ahụ na amakpọ gị Otele ice. Mewere aka na amakpọ gị Otele ice. Kamgbe yesterday ihe ụra ruo now. I get on as ye shade and as Otele ike. Go see the saga ho. You want your bear? Anambra. Ebe na Anambra. Enugu. Ebe na Enugu. Awov. Hi! Chinekenna. I get one more keep him now. Be deto on now. Galina eshiwe 90. Ma who is the sabe kwa n'ụtụtụ? Asagom. Esa ala n'ụtụtụ. Then what stops you from ikuru mmiri bane a bathroom gas ahụ? Awụ m ebe 12 abalị. Dem you ewuru ebe gene. Wuru ebe 12 ime abala. Ahụ abala na asakwa ahụ abala asa.
Kebishira watching. Lagos. Onye kwe that is normal. If you pay no ije wura apa the TJ say is normal. Yes, let me tell you, one your wala na sa wele momo. O wa apa the T. Okay. Ije nwa? No. Enwe hero a? No. When hero ije nwa, itina na bed. Kambo top yesterday. The mubia. Here we bilite na bed 314 e patala no TikTok. Ebu mo dogo pasa. Ebela na agbere gaza. Hana phone na ha to make baby, are you there? Guess my yes. You know how some sobre. What time is there? Yeah, go. Hey, Igbo manya anya de Igbo manya hook up again. My bag can I Otele eyes here. Nearly manya like this is straight now. I don't have shoes off, man. Okay, now I'll choose off, man. All the get cause each of you. Let the chicken sheep is about then he went with the minister. Mshanya Juchagi Nayana, get with a glass. A man or dodge buanya. Okay, who are home gamno? There was one issue. Donna. And who alam? May I forget? I forgot. Donna. Blind Batimos from wine, Donna. We get Yipia, I come and get home to me check interview. Okay. Yipia, I make a watch na my page na. Donna. You want a walking stick? Hello. I turned that touch from you. Blind Bartimeus wine karaka. Na hokoma. Get a canal. Executive assistant. There, Hospital. You were doctor, you were nurse. No, I'm just an executive assistant. Get a executive assistant. All English case, but I guess I got okay, let me just come call Igbo. I'm help the cardiologist, like help here I conduct all his sections, like I'm coming to ya. Naga dendo. Mam dendo. Mpage kwan. Pamango. Yo, na gidi buru mpage. Oh yeah. Okran kanwo. Mba. Onwe eru. Ezinụlọ. Blind Bartimeus ụmụ nwanyị elejigbo aha ya. Chiamaka onye. Chukwudi. Gị na onye bi? Mụ na nwanne nwanyị. Akwa mana ihe anyị na-eme ba ga-abadị nwa akwụkwọ dum m gaa n'iru. Gaa n'iru. Ije yi pant. Ije aṅa amụ. No. Multiple ojitele gị n'ụkwụ mgbe iri ọrụ. Multiple ojitele gị n'ụkwụ mgbe iri ọrụ. Mba. Enwere onye akwara amụ ya akwa n'ụlọ unu? Mba. Egbe eluigwe agbagbole mmadụ na community unu ma na village unu? Mba. Na family unu mụrụ ndị oshi? Mba. Ị nwere mmụọ akpịrị n'ime gị? Mba. Ị aṅụ alcohol? Ele mmanya na-aṅụ? Agụ wine. Ịsọ gịnị? Agụ wine. Ego ole ka ere mmanya ka ịṅụa? So it's 8K. Tele Rosanna. Iji aṅụ achawa agụ wine? Ọbụla mgbe ọbụla nọ. Naanị gị na-aṅụ ya ka nwere ndị mgbakọ gị na ha na-aṅụ?
Someone. Kengo chaya, buena nga mbu ichori iri ọrụ. Mba. Oh, feel down. Ị na-efeel ogene? Down. Eleke we na-efeel down. Obuna ma nolo in a good mood. Nwa alcohol. Yeah, make it they were happy. Omenkwụ one of Anambra. We. Anaghị shiri ike. Mba. Enwere mpanta gị pụrụ epu. Mba. Ị hụrụ ndị mmadụ nọ na comment section na? Mba. Onwe onye hụ naanị m ma mụ nwe hụ ahụ m. Nna njọs na-anụ gị. Naanị my voice ka ị na-anụ. Problem there. Hell, ka na-akpa ya nke a na. Hello, dị nwoke chọrọ. Onye nọ nso, onye nọ Lagos or onye nọ Lagos. Okay, chọọ onye nọ distance. No. Mmadụ letra ala gị kemgbe pụtara ụwa. 2. Ha? 2. Igbo. Ele mgbe ị prefere eji eri ọrụ? N'abalị. Abalị ka iji alike. N'abalị ma ụtụtụ, anytime. Okay, bọọlụ anytime ga-ebulie deten. Ijo mgbe ka mma. Ele mgbe efilo na ọ kacha ụtọ. Abalị. O ji abalị atabịa amụ. Ihe o ji wụrụkwa n'abalị mgbe ahụ ị na-ahụ achakọm ụzọ ije eyi glaasị ime ya ka ije yipụ glaasị. Na-eyipụ glaasị. Oke ije yipụ glaasị, but yipụ glaasị ije eji anya ahụta nga amụ nọ. Malafu. Manflo. Oke na-ahụ eyipụ ha na glaasị na-ama nga saiz amụ ọgwụ. Nna amanụ. Ele otu isi amakwanụ. Ọ na ọ dị nso mma na like ihe dị nso ka m na-afụ but ihe dị far anụmafụ dị far. Anọ m nso na I am close to you. If phone gị nọ nso. Olee ihe mere na ịhụ ahụ m? I don't know. Amakwa m. Okay, then amụ bịa gị nso ị ga-ama size ya. Mama nọ. Mama. Ote na ahụ kọma ahụ ụzọ na ị ga-amali size ya. Mama. Okay. Ele this size amụ ị na-like. Nke ọbụla. Leke nke ọbụla akpọtara gị nwa damis ịhụ nwa bụ m nọsịrị one ị ga-etinye. Leke agbara ọkụ. Leke nke ọbụla. Damis anyị were amụ nwa nọsịrị one kwee gị na ga-eyuzu mie ma ọ bụ nwa praịmarị one. Ebere nga abịa gwa m sị nkọ ele size ụdị nke na-achọ were something gosi m yiri glaasị gị were nke dị mma nke kwesịrị nke ka mesiri epie nke dị mma na like nke normal nke dị normal. Ngwa yiri glaasị gị ahụ nna ka ịhụtụ m ntakịrị. Ịhụwala m. Mmadụ ole ka ị na-ahụ na comment section na ka ihe ha adịghị? Active MC Bishop. Active MC Bishop. Chukwu okike ga-enye gị dị nnọọ. Amen. Ngwa kuru mmiri na bili ọtọ bawa bathroom with telephone gị ahụ ya. Bawa bathroom. Ngwa dọrọ nga ahụ mechaa gị ntabi achọ m ka iyipụ akwa asawa ahụ nke ahụ na ịnụ anyị ngwa gị.
Okay. Okay. You know Yebi. Mana one name. Okay, Wada. Mba. Nwoke ole abụọ ahụ tara gị gịnị ka ha na-arụ? Anyị nwere nwoke. Ụmụ nwoke abụọ tara gị gịnị ka ha na-arụ? Ofu na-eme forex. Nke ọzọ na is a doctor. Na means gị na ndị Yahoo kpagha na. Mba, forex ka ọ na-eme. Okay, na family unu dị naanị ụmụ nwaanyị abụọ. Ụmụ nwaanyị atọ. Ụmụ nwaanyị atọ. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji agwụ n'otele? Ị nwere ihe ụmụ nwaanyị na-eyuzu agwụ n'otele? No, enwelo m. Enwelo m. Werela ọtọ gị gosi nwoke na WhatsApp mbụ. Mba. Ị ga-enyo ele ụdị mkpu ị na-eti? Ana m eti mkpu. Genotype gị? AA. Blood group gị? O positive. Na-ele n'anya straight na ka iwekwe n'anya ti one side. Ọ wee idewe anya one side mgbe ị na-eji ahụkọma ndị mmadụ ka ọ wụ? Mba. M na-afụ everything. Ị hụwala everything? Kpọọ your phone number. 091 674 03533. Kpọgharịa ya. 091 674 03533.